Igbo ndị ọma, ya gaziere unu. Ana m asị n'ụbọchị makwara unu mma o. Ya mara unu mma na Eke, mara unu n'Orie, mara unu n'Afọ, makwaraziere gịnị na Nkwọ. Eke ga-eketere unu ihe ọma, Afọ fọtara anyị ihe ọma, Orie retere anyị ihe ọma, Nkwọ gịnị kpọtara anyị ya nga o buru ibu. Ana m asị ya gaziere unu. Unu lee anya ebe m nọ ugbu a onye a na-akpọ ya m nọ n'okpuru ya na-akpọ akị bekee, kokonọt n'olu ndị iti. Ya bụ igu ya, lechaa anya ọtụtụ ihe gbasara ya. Ihe a bụ nnukwu osisi nwere ihe omimi pụrụ iche. Ana m asị anya na ogo jụọ onwe anyị sị, kedu ihe bụ akị bekee, kedu ihe gbasara ya, kedu ihe ọ na-eme, kedu otu o si wee gịnị wee pụta. Unu mara a na-agbakọ ihe bụ ihe omimi akị bekee so n'ime ya. O si n'ala buru puo ome puo si otu o si nwe ogwu, mana igbuwa ya, mmiri nọ n'ime ya na-atọ gịnị, na-atọ bịrịbịrị. Anyị ajụọla sị kedu otu mmiri si wee gịnị banye n'ime akị oyibo. Unu mara ihe omimi pụrụ iche. Akị oyibo, akị bekee, ma nke ọbụla ị kpọrọ ya, ọkwa mbara gịnị na-achị n'olu n'olu. O nwere ọtụtụ ihe ọ na-arụ. O nwekwara ndị ogologo, nwee ndị ntakịrị, nwee ndị agịrịga. O nwere ụdị dị iche iche, nwee ndị na-ebu ebu, nwee ndị na-ata ihe niile. Ha niile gịnị akị oyibo. N'ime ya ọ na-agwụkwa ọtụtụ ọrịa. Ụfọdụ na-asị eweta ya nke a ghọrọ n'elu na-adarugharị, onye isi na-achọ imebi, igbuwa ya nye ya mmiri, isi ya ga-akpakọ ọnụ. Akị oyibo na-emekwa gịnị ka mmadụ na-echeta ihe wee na-ata ya, na-aṅụ mmiri, ọ na-ada ahụ ji. A na-ejikwa ahụ ya gịnị kpaa nkụ, ji mpekiri ya, tie ọgwụ eji achọ ịba, ma ịba ọsa n'anya ma igwe. Akị bekee m na-asị unu, onye jee ya jụgodu otu ihe ma ọ bụ abụọ ihe gbasara akị bekee. Kpọtụrụ anyị n'Igbo Ekene, gwa anyị ihe ịchọpụtara maka ya. A na-ejikwa igu ya gịnị aza gịnị ezi. Ọtụtụ ihe eji eme abụghị, agaghị ekwucha ya otu mgbe. Achọrọ m ka unu gagodu zụpụta ọtụtụ ihe eji eme. Unu kpọtụrụ anyị n'Igbo Ekene mee ka anyị mara. Ana m asị unu, etigo m unu gịnị nta ozi, gọwanụ jụọ ajụjụ. Unu jụcha unu bịa ka anyị takọọ ntị ọnụ, maka ọnụ anọ wee bute echikawo n'ọnụ a na-ana afọ. Ana m asị unu onye ọbụla gịnị jee jụọ maka akị oyibo, anyị gbakọ gịnị anyị kwubizie ya.